Nande. Nwosu promise Nande. Okay, Nwosu promise Nande. What is happening to you? From where? I'm from Abia State, Akawanato. Okay. What's your problem? The problem that brought me here is that today's the first day to come here. Yes. Is that your problem is what? In After one go where NSA forces. Yes, NSA force. What are you doing? Are you a business or are you working? What do you mean by what are you a business? Okay. Are you okay? Come on, boys. Can even also Building material. Okay, you're a business person. Then the smoking of a thing, are you smoking or are you feeling that? I'm coming. Osiniana photo where can see himself where they smoke. Is it not it? Yes. In a photo where go. I've been trying to stop it, but no way. Oh no, sir. I don't understand this one. Oga, it's organ to wagon. What is happening to these people? He's saying in a photo where they been say yeah. Speak louder. I mean, what you tell this church that Nina Futon will be in a sife? And see, no, they can work out there, boy. The other one, a Futon we are born as sife. The other one, other Futon we are born as sife. Say, or get it. I've been trying to stop it. And come in. It's a webia. No, sir. Can we sell us? About 3 days ago. What do can go Selucia na apostle? Because the way he talk is like the tenor ringer. It's not working with the blood. We are born as safe. What you need to tell me, man of God, anime safe, and yes, anima chotu mesikusia, amaro ka mesikusia. My family are the because the thing that caused him to misbehave. Exactly, sir. Exactly, sir. No, they know money again. Here, now money cause you twice. Yes, again. They got this man. Or say exactly, sir. Partner. Exactly. Look at this people. Now, the way you were talk was exactly, sir. As I'm talking to you, sir, oh, that is what the man was saying. Now your nurse, Niana Choco Yesukosia, Nayo Nessa, Nakosigi Egia Pia, or Siniana Futon, we are nurse here. Where do you people come from? From Ogidi. From Ogidi? Yes. Kedifi Nesegase, how many types? Just one type. Gedun Kediva. Loud. Oh. Loud again, Emokona ne low loud. Yeah? Okay. No, it's almost about 30,000. Yeah? It's again. Uncaness. So you can ness. So secondness around. Yes. Yeah. Abagas a church of loud the Koya 67. Okosino village again, Anna. Straight. And cabin as Wafiago. Now building material. Now building materials. Yes. Keep loud the seven. On one dinner allowed there by him. I won't call your man. So who is this man to you? It's my father. It's my son. It's your father, it's your son. It's my son. Sorry, it's my son. In essay, No, I test here. It's my father, it's my son. No, oh, it's my son. Where you do see your father is your son? Official. Just sweet of tongue. Are you sure it's not like father likes? Official. Because your son boots of baby are sending out for the way they call us serious. And John Pierre say it's Confucian Adigo. It's my father, it's my son. I don't understand people. Is it not like father, like son, all the father? Shot fire! Fire! Shot fire! Fire! Agwari agwa! Fire! Ekeri eke! Fire! Holy Ghost! Fire! Holy Ghost! Fire! Holy Ghost!
You're welcome. So this is your son. Come close, Papa. It's your son. Yes. What is the problem that brought you people? What's your name, sir? Cletus Imagwike Wosu. Eh? Cletus Imagwike Wosu. You're from where? From Kawanato, Abia State. Okay, Abia State. Yes. So what's the problem that bring you people here? Oh, here no nese ka nkwebia. Eh? Ihe no nese ka nkwebia. Ka Chineke gwọrọ m ya, and after me ebighị ahụ nese. And you na try go many things ka ọ kwụsị ya. Yes. Unu apịa gị ya ịtarị. Apịago ya ụtarị. Unu apịa gị ịtarị. I'm a asị. Please, Papa, can you tell us things? Maka ma no. Jesus. Na apịa ana eweleta. Bega atọ gị. Apịakwala eziokwu. Egwu adịgo. Apịakwa gbogbo. Egwu adịgo. Ma ọ bụ ọka jucha n'alụ. Nke a gba m ya. Onwe ka ọ gbasara ọhụ m la akara ọgwụ. Hey, nenu. Kendi kasị gị ọgwụ a n'azụ? Ndị dibịa. Ndị dibịa. Ndị dibịa. Ke nke fanye gị debe n'ụlọ? Mba, nwere nke ndebe n'ụlọ. Ke nke debe bụ before iwepụ? Ọ dị na befa. Ọ dị na befa? Oke ite m butesịrị dị na befa. Ọkwa ndị aka si n'oke ite ya agbala ite chọọ n'ụlọ oke ite. Oke ite ọ na ka enwe na nke ndị dibịa? O rukwa ebe 15. Hey! God of heaven. Oh my God. Papa, do you know about this one? Amaghị A man of this one. Amaghị m. Your son no quite problem. Onya, my cousin. Cousin kwa? Jesus. This person now, I spent more than 10 million naira this year. Go where the Wedding. go where the useful. Go where Paulo. Chalo. Enwe mgbe a na-ekwusi ndị niile a Buru oke ite. akpụchusi ndị dibịa ha nwecha oke ite na nkefa. Oge elukwa n'ala. Ọ bụ na ị nwere oke ite na nke ndị dibịa nọ n'ọsọ kịta. Amen. Na ndị nọ na nsogbu welukwa ọsọ bịaba ebe a ka nnapụta gị. Ọ bụzikwa sọsọ mọmọmọ loud na-eme onye a. Ọkwa oke ite ọ gwọrọ agwọ. Loud bụzi ihe eji wee mechuo aka. Lies eji loud wee na-abịa because misbehave akarị. Yes. Jide ego gbalie. O je ịnakwanye dibịa gwọrọ ọgwụ ego. Ya nyekwa ego back. Oke dibịa gwọrọ ọgwụ ego. Oke ite ahụ arụghị ọrụ. Oke ite a. Dibịa hụrụ ụmụ ya wee mma. Wee kụkasịcha ya. Sụọ ya that day anyị che na ọngwụ. Problem. Ọgwụ onye agwọrọ. Ọgwụ onye agwọkwa na-eme ya kịta na. Oke ite ameni ka ibu. Ameni. Oru 15. 15. Each one is how much? The last one ngwa ruga ebe 8 point something million. Time. It is finished. It is finished. Hey! Why ndị dibịa ga-adị na-esi ọnwụ na fa bụ ezigbo mmadụ? Government. Look at 8 point what? 8 point something million. 8 point something million. Each one okite ibu ọkụ ya. The last one that I The did. last one. A na-agwọpụ ka ọ wee lụọ ọrụ otu abụ n'ezi. Why na onye afọ ama ndị na-alụ họteelụ? Why na onye afọ ama ndị na-eje klọb na-aṅụ sentimowet? 8 Why million. na onye afọ ama na-ebupụte moto dị iche iche? Onye nke agụụ na-agụ ya. A O na-agwọ. welu 8 point something million. Je na onye nọ n'ụlọ na-egwu wayo o welu 18 karabach. Crepot. Pọtụ na onwe ya enwere anything si ya na okite. 2005. Ọdọbịa na chọp ya ego a na-apụta ọkụ ya. Ka ihe ọgwa gị dọba pọtụ a gasị. But within
within 6 months na enwego m ife niile nchọ n'ụwa. Oh, within 6 months, you were given in each other. Jesus. Do you see what native doctors are telling them? 6 months. 6 months. Iprove ego. Onye nke kwule ekwu no 8 point. Onwe ndị na-anachakwu 15 million. Different. Ndị ama ndị na-ekozi nwele momo packaging fadebese. Bogota. Faji egwu wayo debese ụmụ ụnọ na hotel. Ndị nke anọ nwe fada 15 million. 20 million. All depend on agreement. Jesus. Then we say you open and well as you jail and no biggie. 8.something million one calabash. Ego go body bear. Ogugo. Eki jaso afi ogube. Ogugo. Mpia ne team will look at the man. The man is the man said. Ike ogurum. Emana nwa gwe 15 okite. Dona betibia. Amam si onwere food self. And all those things are not chukwari aja. On a water say geji elekwe okya. Because I na-egburu ya ewu na every 2 weeks. Oh, Jesus. every 2 weeks. And a woody egu on it. Egu na abo 45,000. Egu 45,000. Egu 45,000. Yeah, because I can't say I got a day. We not 250,000. Wow, 250. Opoko ewu. Jesus. Egu ogwoni Igbo. Igo ewu ndausa. Ofu egu ego ne 250. 250,000. Adi egburu obere ewu. Osno nnukwu ewu ka na-egburu ya. Ukade egburu ebele egu no nnukwu egu. Nnukwu ewu from 2 and ndị na-egbu ya bụ egu na abo every 2 weeks. Every 2 weeks. Ka nnukwu gị ka ịpụta me dibia. Ka nnukwu gị asụkwa m yija everywhere na na-ekwogharị. Where our youth were useless ya n'afa n'iyi. Jesus. Wee gwa onye nke na Dangote bụ fanwa mere ya ọ bụrụ Dangote. Na Dangote ya bụ Jos enye nwa anyị okite ọgwọsọ nwa na pịa. Asị na within 6 months inwe gịnị? Inwe ife niile nchọ n'ụwa. Inwe ife niile chọ. Why onye ama ndị na-ese loud? Onye akwesịrị ya na-ese loud maka na expectation dị too much. Jesus. And ọ na-ene anyị ihe niile a gwara ya onwelo nke na-emene. Nwekwe ya adị loud. Isi enwuri ọkụ. Madness. Because ọ na-abụ ọ sị loud a isi ya chịkọtagodi pịa. Ọkwa isi loud a ka iwee chịkọtagodi onwe gị. Ka chịkọta nwa obere. Ka iwee chefugodi ebe ị nọ. Ogbenye ego ewufela awufu ọkwa ya. Eziokwu. Ono ya atụ onye achen because onye a nọ close to madness. Is Papa, madness okite 15 ka nwa gị nwee. Ịma na ndị ịma na oke osisi bi ebe a gwa unu na efi adebe bụ 50. Obodo eche na ya all the go people jecha na the go native doctors niile agwọ ọgwụ. I need to see you because very soon na ọya ala ga-ebido ọnwa ike n'ebe unu nọ. All of you ụmụ nwanyị ma ụmụ nwoke ma ụmụ nwanyị ndị ajecha na mmiri ebe eje wee megene n'isheti shafa kunyefa ihe na alụgasị. Anywhere you are, make sure say I did not tell you, and come I will deliver you and your life will be free. If not, whatever you see you take. Please, Papa, can you tell us what is happening to your son all this while and where you people come from? Onwe ihe mami ekwu. Ọmụla ya akwụ gaga. So can misbehave on a na kalata. Can do ihe na ọ na-ese ya say ihe na lose control. Ewo. On lose control. Yes. Jesus. Ị na-enezi nwa gị anya ọbọzi ode emezi ka nwa gị. Madness. Papa, ọkwa ọgwụ agwọla agwọ. Ọgwụ agwọ dịkwa too much. Ebe a ka m laanị ya. Ana m agwa ya nwee ihe i mere ka ọrụ mma mara ihe ya eme. And ebe a, here is place you are hearing all these things. Ihe ọgwụ ọkarị,
iyo debe na nke ndị dibịa a na-alụsị okwelu nkwa elika ke ndị kwelu nkwa. Jesus. Adịghị agụta ya ọnụ. Arụsị nkwere nkwa adịghị agụta ya ọnụ. Jesus. Kpọlụ na ụmụ gị na ya brothers gbaba n'ime Chineke. Onwe nwa anọ nwanne gị na-agwọ ọgwụ anwakwa na anwa allow him ngini ya nọbịa ya ọ ga-akwụsị ọgwụ a. Enwekwa onye na-agwọ ezigbo ọgwụ. Ha ncha niile bụchakwa evil dibias, evil eze nwanyị. Enwekwa onye nwere anything. Any native doctor is evil and devil. And anybody now say about idol, native doctor, now these people are sent by when I switch in all those people are animals and also devil agents. Jesus. Look at our son now. It is now half human being and half useless. Makonya keta na very soon keta opobala. Opobago. Kedu ndị nke kedu ya sigi wetasia na some places. Ijo na ye weta ibe se na nke a dị too much na ye weta kedu ibe sigi weta. Mbo nwalo anything ase nwa. Nkwa ekwe fa kedu nkwa ekwe gasị. Nkwa na ekwe n'obo ya bụ na ya mee ife gịnị ya kwu iweta efi. Iweta ego. Ana ebe kwelu nkwa elika. Jesus. I will deliver your son, but I have a lot to work on this boy. A lot. Not just to come and go. He must be here committed, because the life of this person is gone. Because the spirit is too much. Yes. And half man and half useless. Blend and also completed. Yes. Or the total confused. We shall deliver him. Thank you, Jesus. All those criminals, native doctor, we shall wipe them away Power. from our own states. Jesus. Look at me today. Is Jesus Christ changed me today? If Jesus did not change me today, I will be one of these people. That is the work of Jesus Christ. That is joy to be a child of Jesus. Because you must avoid evil. If Lord is here, we shall deliver him on a judgment. Amen. Yes, sir. General deliverance among the child Jesus. Or the bentege, Kamago calling Gia, Ida no other bankulin kuli. Odumeje Power. Ebe. Ndị social media ya sị ọkwangwalo na agwa ya ekwuwakwa ọnya ntị. Onye nke asị ọkụ ya kpatara na mma abịa besis. Ọgwụ m dọkwa ebe a mana mma na nje ebe a pịa. Ihe ọ ya akụm na asị na dị gbaa na-ese ihe. Ebe njụọgụ kịta gandu ka gandusa. Egbe. Owe ife dị ka lebadu. Power. Nwa agụ ntị ga kịta na-arị nge. Mkpugbu agha anya. We shall deliver your son. 15 in the name of Jesus. Jesus. Oh yeah. If I get way to save all our youth. Millions of our youth. Ndị apụta be confess ya alaghe
ifefa na ndị dibịa je dị ka aja. Ihe niile edebechara ebe ahụ onwekwa nke na-alụ.